Ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo, asị m ka chi tata bụ eke ketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Asị m na onye chụba anyị ya adariri, onye siri ihe anyị ji wee nọrọ anyị nọgbu onye a na ndụ, onye si ihe anyị ji wee dịrị anyị dịgbu onye a na ndụ. Asị m osisi fụrụ anyị na-atụ ufere, asị na ufere ya amapụ ya ọnụ, mana asịsị bụzie n'ukwu ka ọ daruo ana. Asị m onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ, ọzọ anwụzi na ma ya bụ onye na onye anyị anwụ. Asị m egbe bere ugobelu nke si ibi ebe na ya gosi ebe ọ ya ebe, ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe nkukwa ya ihe m kwuru. Anyị ga-ejere obodo na-ara obodo, anyị ga-azụ ka afịa, anyị ama na ka afịa. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị n'ala, ọ dị n'ala ya pụoro anyị ome ka anya fụ ya. Aka m bụ ka onye nke gị Eze-Ana Ugochi tubelu, onye isi Ichuaja na Ugochi tubelu Odinana temple nke dị na oraifite. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche, na-ekwubiri ndị mmadụ okwu. Abụkwazị m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụtụtụ taa bụ eke, ejegoro m na temple jego ọfọ n'isi ndị enyi m niile, ndị ihe anyị na-eme na-amasị, ndị na-esonyekwara m n'ịga ọfọ, ndị na-esonyere m n'ịga ọfọ kwa ụbọchị, ndị na-aga ọfọ for 21 days si ka agọba, ndị na-abụ ha ndị na-eche onyonyo anyị ha tụsara ya ndị ọzọ maka na ihe ọma mere ofu onye ama ezu, na ndị na-anọ ọnọ gboro mmụọ anyị ji alụ ọrụ anụ. A sị na ọmaka ga-emere ụnụ na onye chụkwara ụnụ ga-adariri. Ise abịago n'ụbọchị taa, ndị niile mbụ their spiritual mentor, I will keep backing them. Ana m agọrọ ha ọfọ, na-ekwubiri ha okwu, na-asịkwa na ị bụrụ onye ọbụla anyị na-arụrụ ọrụ ma ọ bụ na ya alụgolo ọrụ mbụ, you are free to chat me anytime. Mgbe ọbụla enwere ihe ọbụla ị chọrọ ka agbaziere gị onu ma ọ bụ ihe sọpọtụ ọbụla ị chọrọ, chat ya ma ọnya ka ndị wee bụrụ nnukwu onye nchụaja. Ihe m bịara ka m kụzie n'ụbọchị taa bụ ụfọdụ ihe na ihe m kụzigoro mgbe ụbọchị gara aga na ajụjụ ndị ọzọ ndị mmadụ na-ajụ m. Kembụ, aga m akọwa ihe gbasara ọjị na etu mmadụ ga-esi wee jiri ọjị wee kpesara ana any complain, maka na ana bụ isi mmụọ. Mmụọ ọbụla bụ na ana ka ọ dị. Dibịa nwa rụrụ ajọ ọrụ ma ọ wụ kpaa ajọ nkata iji megide gị bụ na ana ka ọ na-azụ ụkwụ. Onye ilo gị anwa ji ego bie mmadụ ka o megide gị, na ana ka ọ na-azụ ụkwụ, ọ dị-azụ ụkwụ n'elu. Ịghọtara ya? Maka na dibịa na-agwa otoro n'ike ya dọrọ n'elu nọ n'ala. Ịghọtara ya? Then kọwakwazie more explanation ihe gbasara oke ite. Ọ na-adị mwute na ịkọwachara ndị mmadụ the heart of man is full of evil. Ịkọwachara mmadụ ihe maka na ihe ịkọwara ya nke bụ eziokwu tọrọ atọ abụrụ ihe ọ chọrọ ka ọnụ. Ọ na-achọgharị loophole, na-achọgharị soft landing, and onye mere ịbụrụ ụdị obi a, ị maa na ị ga-adanye n'aka ndị ya agwaghị ihe ị chọrọ ka ịnụ. Emesizie ịdanye na nsogbu esi nọ mmadụ niile. O nwere ike, ụfọdụ nwere ike because of their swag na ọ chọrọ ibend down nụ nke bụ eziokwu. Ọ chọrọ onye ya agwa ihe ọ chọrọ ka ọnụ, not the truth. Ọ bụrụ na ọ danyeze n'ụdị ihe dị eto, emesizie he will blame all ndị niile akpọrọ ọrụ, mana ọ because of greed and
shortcut. There is always danger in every shortcut if care is not taken. Mma akọwa in details. Then kọwakwa ihe gbasalụ mụnwa bụ Eze-Ana Ugochi tubelu. Echiri m ọzọ Eze-Ana maka ndị amaranụ, the highest ọzọ in Igbo land. Maka na ya bụ ọzọ anị, and na-ana bụ isi mmụọ. Mmadụ na-ana adịghị ama aka. Ghọtara ya? Ana bụ nọka the highest deity. Onye agbata na highest iyi ga-edu mmadụ bụ nwa aja ana. Okwusibe ike jebe n'ihu ana. Onye agbatara na onye bụ okenye n'obodo, onye nwa na-efe ana. Ụfọdụ na-akpọ ya anị, mana saịdị ebe nsi bịa wa ana edo, anyị na-akpọ ya ana. Onye bụ okenye obodo karịcha the oldest person, ya bụ onye ga na-eji na-agụ ana. And mana because nọ na-agụ ana na-ana bụ isi mmụọ, ono sọrọ ya na nzu ọtụọ nzu. Ọ ya atụ nzu karịa onye na-efe eze mmụọ. Ịghọtara ya? Gosi bụ na ana bụ karịcha. Ya bụ ọzọ abụrụ ọzọ ụmụazị, ọzọ a na-elele ana. Nke abụọ, ya bụ ọzọ nwere nsọ karịcha ọzọ niile. Ihe njicha ọka mmetụ ya aka bụ ka ịghọta, maka na invitation mụ gbasalụ mmemme ịtọ mmemme na December 1 apụtago. Kedu mmemme m na-eme n'ụbọchị ahụ? Ụbọchị December 1 ka m na-emepe my new house. Eze-Ana Ugochi tubelu new living house. Ka 1. Nke abụọ, that day bụ ụbọchị m na-eme my birthday. Nke ịtọ, that day ka m na-agba ọfala ọzọ. Meaning, all that day ka ndị ọzọ niile nọ n'Oraifite ka m na-eme ha invite ka m gbaalụ ha ọfala. Ọ nnukwu mmemme. Ọ dị mmemme ọfala onye abụrọ igwe nwere ike ịgba. Na ya bụ mmemme a ga-egbu efi one ma one. Maka na ndị nze na ọzọ Oraifite a ga-agbụnyegoro ha ofu efi. Then nwezie ndị ọzọ a ga-eji wee si nri maka imirikite ndị mmadụ ndị ga-abịa. A ga-egbukwazi ebunu. Yes. O nwekwara ndị ogbu ebunu ibe m ga-anọkwa ya n'ụbọchị ahụ. Tọọ nnukwu mmemme. Yes. Ọ bụgoro na ị nwere gift ị ga-enye Eze-Ana Ugochi tubelu ụbọchị ahụ, Eze-Ana Ugochi tubelu ga-aga ọfọ, nnukwu ọfọ n'ụbọchị ahụ. Wee gbuo ebunu ndị a ga-eji wee gaa ọfọ n'isi ụtụtụ. Ọ bụgoro na ị nwere gift ị ga-enye Eze-Ana Ugochi tubelu, bịawa ụbọchị ahụ Eze-Ana Ugochi tubelu kwadoro akwado. A gaghị eme okwu nkụta, nwekwuzie gift m menyekwazi onye ọbụla bịalụ. Ịghọtara ya? Ma na spiritual gift enwe physical gift onye ọbụla ga-eji wee na. Daalụ, emecha ụbọchị ahụ ọkwa keeki. Ọ nnukwu mmemme. N'ụbọchị ahụ a ga-enwekwa ihe oriri na ọṅụṅụ dị iche iche. Enwechara side attraction, ndị live band ga-anị ya. Ọ nnukwu mmemme. Then anyị ga-atụrụ anyị na anyị nwere ike ịfụ na anyị nwere ike seta one ma one anyị nwere ike isetawu because of memory. Na YouTube adịghị emewu live video. I was not permitted to do live video on YouTube. So therefore, o nwere ike ịbụ na Facebook a ga-eme some live video. A ga-eme some Facebook live. Then ọzọ our memory nwere ike ibutewu because na video si ya mewe upload. So na memory phone m ga-ebutewu ka a ga-akọba.
n'ụbọchị ahụ. So ọkwa dị mkpa ị kwesịrị ịma ka ị soro wee kene ndị afọrọ anya maka the new living a story building of Eze-Ana Ugochi tubelu with modern facilities on it. Then nke ọzọ si bụ ọkwa ọzọ m chọrọ ịma ị kwesịrị ịma, echefukwana na Eze-Ana Ugochi tubelu oraifite, my humble self, na afọ ndị mmadụ the day of counseling for ndị nwere ike ịbịawu na temple for counseling ka ekwubiere ha okwu. Nke a na-ebido ụbọchị ụka ọbụla bido 8 to 2 p.m. ụbọchị ụka ọbụla. Mana echefukwana na ị ga-acha atụ m ka anyị bụ ukwuo gị, maka na achọrọ m ka crowd dị karịa na ụbọchị ụka ahụ ụbọchị nji ezu ike. So mfụ ndị mmadụ ndị mma afụ enwe ike wee zuo ike. So achọrọ m ka karịa dị nọmba nwere ike ịfụ inede. Nke a bụ ọkwa dị mkpa ị kwesịrị ịma. So ka nke a gasị ala, echefukwana na Ugochi tubelu na temple na anyị nwere ihe nsọ dị iche iche na-enye aka wee na-ewetara mmadụ ngọzi na favor. Echefukwana na anyị nọ in competitive world where onye alachara ọnụ ụbụrụ alacharịa. Ị ga-agba mbọ na apply sacred things. Using those sacred things called them sacramentals helps a lot to draw the blessing and entities of powers ndị na-eweta ihe ọma closer to you, therefore helping you to build guards around you. Now, ihe m chọrọ ịkọwa taa n'isiokwu nke ụbọchị taa bụ ihe gbasara ọjị. Akụwara m na ọjị gaa bụ n'ọbọ. Yes, wee kọwa ụbọchị a sị why you are not allowed by forces of nature ka ị bọọ ọbọ, bụ maka na ị nwere ike bọọ ọbọ bọkarịa. Therefore ịbọkarịa ịdịkwa indebted to their enemy. And ọ bụrụ na isi ka ị bọọ ọbọ, ị marụ na iji aka gị agbara onwe gị ọgụ wetu Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa sịrị gaa bọọ n'ọbọ, na ịbọ ọbọ dị n'aka ya. Nke mbụ na before ị bọọ mmadụ ọbọ, you must exhibit wickedness and anger. You must be angry, I understand, with someone for you to be able to revenge. So keeping that malice, keeping that anger, onye ka eji wee kwuo n'akwụkwọ ndị ụka ọbịa, ikwena ka iwe gị bido n'ụtụtụ wee ruo na ọnwa ọdịda, that is n'anyanwụ ịda na mgbede. Try as much as possible to ignore your enemies, people that does not see good things from you. Ignore them, don't make them friends. I'm not saying that if onye bụ onye ilo gị je ka gị na enyi, no. Be smart. Keep away from your enemies, your known enemies. Keep away from them. Then na-ekwubizi okwu maka those unknown enemies. Ọnya ka anyị ji agọfọsị onye echichecha ihe ọjọọ ya eme anya ma onwe ya. Onye chefu anyị lụta nwa ya nwụ na nwụ ọzọ ga-anwụ. I go for kwubi okwu ndị ụka kpọ their back to sender. Ọ dị n'ọdịnala Igbo. Imesịa nke a, ihe ejisi oge abụọ na ọbụ ọbụla mgbe anwa ị na-hide ya anger to revenge whatever any man must have done to you. Then you are sowing anger, which is negative seeds into creation. And remember, Galatians 6:7, whatever you sow is what you reap. What your thought, your deeds, all of them we putting into action. And when you are, whether your deeds or your thought
they are all spiritual seeds. And a spiritual connection center where the goodies will be stored for you, the bad will be stored for you. And definitely those spiritual connection center of bad will be attracting more bad. Those spiritual center for goodies will also be attracting goodies. And those good or bad must flow back to the originator, either in this present life or in their next life. Onye batara na ihe ọjọọ mmadụ kụrụ, mkpụrụ ọjọọ mmadụ kụrụ, ọ ga-eripịa multiple fold, because when those ihe ọjọọ is in the spiritual realm, they keep on attracting other negative influence and negative seeds. So therefore, when the time comes for the person to reap, it will reap a multiple fold. You got that? The same thing with when you are planting good things, it will keep on attracting volition and good things, good seed of similar radiation, which is good. And definitely they will flow back to the originator in multiple fold. Nature, or if you are looking around, you will see when you plant a corn, then it will multiply more corns for you, because that corn you planted on the soil will be tracing other nutrients that is in the same composition with the nutrients of the corn, and they will give it back to the farmer in multiple fold. The same thing that is what happening in the spiritual. Why people are running into challenges is because they refuse, because of their ignorant, to pay attention to what is happening in nature. Because the forces of nature is what is paying everybody good or bad, paying everybody in his or her own coin. Well, one day, Marciana, God does not punish anybody. You will reap whatever you sow, knowingly or unknowingly, in this present life or in your next life, if you still have any. So, if people are running into challenges of life because they refuse to adapt to the laws of nature, of Onyemewunibia, live and let live, all the laws of nature. But when you refuse to adapt to the laws of nature, you will always move against the laws of nature, and you always move into collision and conflict with the laws of nature. But if you know how things work, you apply the principle, you will get it. The world is beautiful. Ihe niile Chukwu kere dị mma. Now, wee sị gị na ọ bụrụ na iweta ọjị iwe okwu is a spiritual seed, is a spiritual fruit. Eji ekwupi okwu mana mmadụ mana mmụọ. Na iweta ọjị a nwere many lobes. O nwere ọgbara ụzọ ne mo, enwere ndị gbara, enwere ọjị ogbi. Agbara dị mkpịa ọbụla, nwee nke gbara ịbụọ. Adị ata ọjị a na ịwa ọ dị ejeghasara ya na. Enwere ọjị gbara ịtọ, ọjị ikenga, nwee nke gbara ịnọ, ụba, nwee nke gbara ise, ụba, wee gbagowezie. The more multiply, the more ụba. Now, n'ọjị ikenga ahụ ọ bụrụ mmadụ niile
ka anya na ibie na-atakụ ya. Nwa ọjị gbara ịtọ enwere m ike ịtakụ ya with onye ezumere ibe m, that is oraifite, mana enwere m ike ịtakụ ya with onye mba. Ọ bụrụ ọgwụ mmadụ niile na-atọ ọjị ikenga. O dipendịrị ihe mba ji kwụrụ na ihe mere mba tik. Ịghọtara ya? Like anyị nwa bụ ndị ezumere na ala edo na oraifite, anyị anaghị egbu agụ, anyị adịghị asakwa ogbu agụ, maka na ancient days lions keep moving around the community without hurting anybody. Instead, ọ na-echekwa obodo, bụrụ agụ na-eche obodo. Even to date, some people used to still see the agụ. Mana ọ bụrụ na ka m bịara ịkọta, mana ọjị a o dipendere ihe ị chọrọ iji ya wee mee. Sometimes you determine how many lobes you go for. Ọ bụrụ na ọjị ikenga ka ị chọrọ, dipendere ihe iji alụ ma ihe iji ya ekwubi. Ọjị ikenga iji ebe a na-elesi na ha nyeghị ọjị ikenga, they will give you. Enwekwara ọjị ugbo, nwekwa ọjị gbara ụba. Ọ dipendere. Now, mana woro nke ọbụla, ọ dipendere ihe ị chọrọ ịyọ ma ọ bụ mkpesa ị chọrọ ikpesa. Now, mana let's say you chọọ nke gbara anọ, o representịrị ahịa na anọ, ụbọchị na anọ. Iweta ọjị a, iwere ọjị a wee kọwaa ji ọwụ na iwu onye dọrọ ana ngwurube nna gị, iwere jee n'ihu ana, iwee tụọrọ aja ana nzu, tụọrọ ya edo, tụọrọ ya nkwụ ọkụ, nọrọ ana wee godobere ana, si ana n'ikelecha ana, nkọrọ ana bụ isi mmụọ. I wee kọrọ ya ihe mmadụ mere gị, okwu na ụka mmadụ na-achọ n'ebe ị nọ, etu onye asị, onye na-etu asị ebuso gị agha na aka gị dị ọcha na nwekwa ihe i mere ya, ịkpọrọ nwunye ya, ịkpọrọ nwunye ya, o nwere ihe ọjọọ i mere ya, mana ọnọdụ na-achụ gị nnọọ ọchụchụ maka na ọ karịrị gị ma ọ bụ nka. Kpesarụ the truth. If you know what is the truth, ikwuo. Don't go there malign. You must be sure that your hands are clean. Na-emegide for no reason. I were ọjị akwubicha okwu na ọ bụrụ na ị nwere ihu ana ebe ị dọrọ ana na ngwurube nna gị, ma ọ bụkwa na ọ bụrụ na ị dọrọ ana na ngwurube nna gị mana o nwere ebe ị dọrọ ana n'obodo ahụ ibi, ma ọ bụ na aja mgbe nna gị dị ebe a, ma ọ n'iwu ndị onye bildụrụ ọdịnala ọta wee nwee ebe aja ana ngwurube nna gị nọ. Yes, you can still go there after you are complaining. I were ọjị anwa debere ha n'ime efere anwa aja ana be nna gị dị na aja ana dị. Imesizie nka, mana ọ bụrụ na ị bụ onye nwere ebe ị dọrọ ana ma ọ bụ ebe aja ana be nna gị dị n'obodo ahụ ibi, ikpesachara ha, were jee n'ụzọ. Nwere ike ọ bụrụ na enweta ebe ụzọ gbara, ọ bụrụ na ọ na rural areas, nwere ike ịnwetasị ebe ụzọ gbara junction, kọwara ha ya na senta ebe a gabara onwe gị, ji nwa deturuo ya na ọgwa na ịnweta wuru ya. Ọgwụgwọ n'ọnụ ụzọ, mana ya bụrụ ụzọ ebe mmadụ si aga, maka na ebe ọnụ ụzọ mmadụ si aga, mmụọ si aga. Ị chọọ by the corner of the road, ọgwụrụ straight road, ji nwa deruo ya na si ha na ọgwụ ọjị ha dị ha na ọjị iji kpesara ha, ha jee gbalụ ọgụ, idebe dị ọjị. Ịghọtara ya? Idebe dị ọjị wee pụọ. Ọhịa bụ ihe ị ga-eme. So ịghọcha ọjị, a sị na ọjị aga awa na ya awa, nyezi asị ha jiri aka ha wazuo. Mmụọ niile ndị ga-etinye aka n'ịgọ ejere ọgụ a, ikpere gị ikpe siri ezi a, niile enye ha ọjị, ha jirizi aka ha waa kezuo. Ịghọtara ya? Ka bụ ka nkọwa ihe gbasara ọjị, maka na akụziri m ihe gbasara ọjị na etu mmadụ ga-esi ghara ebe ọ bụ wee were ọjị wee kwubi okwu, hapụzie mmụọ ka ọ gbara ya ọgụ. Ụfọdụ wee bịa na-ajụ m ajụjụ na meseji ka akọwara ha ọfụma. Onye ka m jisi ka mbido na ya taa, maka na onye ọna na-eso nkụzi m mana nna ala ya ka ịkọwa ihe niile ka o doo anya ka ofu.
nke ịbụa m chọrọ ịkọwa taa bụ etu ị nwere ike isi wee sonye wee keta oke na ihe ọma meelụ mmadụ. Etu ị ga-esi wee keta oke n'ihe ọma meelụ mmadụ wee tapụọ blessing. Etu ị ga-esi wee mee ka ihe ọma na-eru gị aka. Nke mbụ, ị ga-abụ onye na-enwelu mmadụ ibe gị obi ọcha. Ife ọma meelụ mmadụ, bụrụ onye na-show gratitude to Almighty, Chukwu Okike, na ihe ọma merụ nwanne gị ma ọ meelụ mmadụ, ha esi Chineke ekene. Mgbe ị na-enwe aṅụrị n'ihe ọma meelụ onye ọzọ, nke gị ga-eru gị aka. Ise ọfọ ka ngọrọ, ị ga-abụ onye ihe ọma merụ onye ọzọ na-enye obi aṅụrị. Ịbụ na onye na-enwe ntaji anya n'ihe ọma merụ onye ọzọ, ka nke gị wee ruo gị aka. Ikenecha Chineke na ihe ọma o mere n'ebe mmadụ ibe gị na o wee ruo ya aka. Yọkwazie Chineke si ya chi nke ukwu n'ihe ọma a na-eme na be ndị ọzọ, ya mere na be gị. Ana m ada agụ ya n'ọfọ n'isi ndị enyi m niile, na-agụkwa ya n'ọfọ na mpụta na soshal midia. Ana m ekwusị ihe ọma na-eme na be ndị ọzọ, ya mee na be anyị. Gịnwa ka ọ dịrị ikwu. Ise ịgbakwa mbọ ka ị ghara ịbụ onye na-agbachiri ihe ọma mere onye ọzọ, ka nke gị wee mere gị. Site n'ụzọ dị etu a, you will be able to tap blessing from ihe ọma mere mmadụ. Yes, all the very possible gị nwa na-ege m ntị, tap blessing from what is happening around you and what is happening around your friends. The choice is yours. How you position your mind. How you position your mind. O nwere mmụọ Chukwu ndị na-agagharị na-eme mma, na-agọzi aka ọrụ mmadụ, na-agọzi mmadụ. Now, if you position your mind in a sound way, you will be able to partake and benefit from such good things happening. So, learn how to position your mind so that you will be a partaker of any good thing that is coming. Come out. Ugochi to Odinana temple. Ihoma, all this year, I have been celebrating one good thing to another. About every good thing that happened to me, I will showcase on social media. Man, I will only showcase some that will be of benefit or motivate others. Nothing more. Man, ọ bụkwa na Chukwu Okike ọ na-emere m ihe nyori ya, ọ na-eme. Now, but you must know how things work and how to apply the principle of reaping from overflowing blessing that is happening to someone's life. Now, December 1 was actually my birthday. Now, but I am Chukwu Okike, onye ike niile si n'aka ya abịa, na ihe nchọrọ. What is happening into me and what is happening to other people zagoro oku akpọrọ ha n'ọdịnala.
ma onye bụ onye ọdịnala ma onye bụ onye akpọrọ ọrụ n'ọdịnala. The story is the same. Last year ekwuru m ya 31st December na 2020 enwere New Year message nke bụ wee kwuo na ihe ọma ga-eme n'ahụ 2021 and amakwa m na 31st December 2021 ndị a na-afụrụ anya ga-enyekwa message for the year 2022 and which will come to pass. Ekwuru m ya ije na wụrụ iwe onye na-eso my former Facebook account ị ga-afụ ya nyekwa ya former Facebook account bụ na enwe 2 Facebook account. I don't log in na that second account because of the second phone ji eme around that account the bad one time just change the calibrate ya. Yes, so enyere m message kwuo ihe ọma ga-eme na this year n'oga ihe ọma ga-emelụ ndị ọdịnala a ga-enwe massive coming back to ọdịnala. And ngwụkwa na onye ọbụla ji ezigbo obi na-eto aka nsi nweta division na onye ọbụla wee ji ezigbo obi wee nachigata n'ọdịnala n'obi tiwara etiwa na obi gwepịara egwepịa na this year 2021 will be a year of blessing. The same thing ma onye ọdịnala ma ọ bụ onye akpọrọ ọrụ a ga-enwe abundant testimonies of financial breakthrough and the massive turnaround. Ekwuru m na a ga-enwe massive turnaround of financial breakthrough to ndị ọdịnala. Ekwuru m ya and ọ na-eme a lot of testimonies. Some of my friends, some are building new houses, some are buying cars, some are celebrating one thing or the other for the glory of the Almighty Father. Only carrying this in Akiabia. And more good things from now, November till December 31st. Is still a good time for something new. Ki ho ho bido mebe nando gibo onye na-enene video taa. A month is enough time. Talk less of now, we still have 2 months. Is enough time for things to turn around. A full connection can change your life. It could be a kusie. And then cause know how things work. Marukesi Ichuaja. Marukesi emoko game on ụzọ. O nwere ụdị seed ị ga-eso. Even to onye akpọrọ ọrụ obiọma kpaa ya. Mgbe ahụ obiọma kpara ya, obiọma akpago mmụọ niile ndị ọ na-emeri ihe na ndị na-emeri ya ihe. Ị ghọtara ya? Therefore, you will be a partaker of that blessing. And then the man has a wugum na this my festival of love. Festival of love. December 1, 2021. Ọ ga-abụ Festival of Love aga na-eme n'Ugochi na temple every year. Mana nke this year mark the beginning. A ga-enwe a lot of blessing that people will benefit from. Ka Chukwu si emere m ihe ọ kachasị n'ime ara ọ dị too much. Enwego ọtụtụ ndị mmadụ ndị Chukwu okike si n'aka m wee bunye m. Abụrụ m onye na-eshio testimonies, but ndị mmanụ makwa ndị na-abịa na temple na anọkwa na temple bịa fụ ndị mmadụ ndị ga-abịa for testimonies. Ọ bụrụ na nrụsịa living house of Eze-Ana Ugochi na temple nke a nọrọ rounding up now, anyị amasịwago tiles na-eme painting. Now, ọ bụrụ na emesịa ya obi ezumezu a ga-eme foundation obi ezumezu ebe a ga-alụ obi, then followed by the angels field.
ebe anwa ka ndị na-abịa na temple Eze-Ana Ugochi tụrụ na temple bụ ebe nwere onwe wee nye imirikiti ndị mmadụ, ma ndị kwetara n'ụka ma ndị kwetara n'ọdịnala. Na ebe nwere onwe ebe mmadụ ga-abịa nọrọ ebe anwa jee na angels field yọọ ayịyọ, chụọ aja, emere ihe ọ na-ayọ. Egosigo m etu ihe niile a ga-esi were and etu a ka o si aga bit by bit. And ama m na ndị niile na that day a na-eme December 1 abụ is a feast, love feast celebration. Onye ọbụla ga-abịa that day ga-eri ṅụọ, a ga-enwe thing of joy because emego m all the arrangement. Ndị band ga-anị ya, ndị onye emekwa suya ga-anọ one corner na-eme suya ga-anị all life of love feast ka ọ bụ. And ama na o nwere ndị a ga-esi na ya bụ mmemme love feast a ga-eme na December 1 wee gọzie. Yes, mụnwa na onwe m na-emie, mana na mụ na this birthday ndị mụ na ha so si mee ya ka ọ dị elaborate than etu ọ na-adịbu n'arụ ndị ọzọ, wee tikwu ya na festival of love celebration, ma ịgba ọfala ma everything. Ihe niile abụ saraka a ga-eme and then enwe blessings attached to it. Before ndị mụ na ha so si do this is for the benefit of all. And ama m ekwubigo m okwu na ha Chukwu Okike pụrụ ime ihe niile. Let there be cost breaking, let there be open doors n'isi ndị niile. Enwekwa meseji enyere m maka mmenye n'isi ndị mmadụ ndị a ga-ezi ozi n'ụbọchị taa. Enwere ndị life ha ga-witness life changing message today by iges on this message. Gbaa mbọ na igere meseji a wee ruo n'isi. Enwere ndị life ha ga-turn around because na m ga-ekwubi okwu. Enwere ndị asị m kwubiere okwu na sịchọ ikwubi okwu n'isi ha na ihe ọma ga-ebido mebere ha. Ọ ga-abụ at the end of the lecture. Ihe ndị maka ekwubi ya bụ na taa achọrọ m ịkọwara gị ihe ị kwesịrị ịma gbasara oke ite. Ekwuzigo m ihe gbasara festival. Ị nwere ike ebe ọbụla ị nọ iwe partaker of the blessing of aja niile a ga-achụ n'ụbọchị ahụ December 1. Enwere ọtụtụ ndị bụ ndị agbọrọ ọrụ ga-anọ na ya bụ temple. Ndị enyi m niile, ndị ụkọchukwu, ndị na-agba ụkọ, ndị nchụaja, ha dị many. Ndị indicate good interest na ha ga-anọ that day to follow me and celebrate the feast of love. Yes. Nke ahụ ga ihe chọrọ ịkụwa gbasara oke ite. Ekwuru na taa bụ irespondụ to ajụjụ ndị mmadụ jụgasịrị na ekwarịsị ndị mmadụ na-eme. Then ị nwekwara ike ịsọpọtụ double feast of love anyị ga-eme na December 1 in anywhere. Even if you don't have anything, you can still tap blessing from it by isonyere anyị na mmụọ n'ụbọchị. The ofufe nru nchụaja service anyị ga-enwe ga-abụ ebido by 11 a.m. so Nigeria time. So even if you are all over the world, that time you can connect yourself. Then enwere some rituals anyị ga-eme na temple n'isi ụtụtụ ebe 8 o'clock. Emesịa that face ọga I bidokwazi another one a ga-ebido by 11 a.m. Gbanwa ebe a the whole temple ground ga-ejugo na mmadụ. Mana nke m ga-eme n'early morning bụ nke a ga-eji gbuo anụ dị iche iche. Ọ ga-ebido na eve of that last day of November. A ga-ebido gbuo anụ dị iche iche, gbuo efi. Then continue to the next morning ahụ December 1 a ga-egbu ebu. Then go for dị iche iche isi ndị mmadụ ndị niile ga-abịa na ndị niile ga-esonye na mmemme a n'ụdị a maọbụ n'ụdị ọzọ. Then
emesizie nke anwa ewee gaba n'iru. Then by next week may setakwa the completion of the new house. Yes, by next week may set the completion of the new house. But I may check other things like the calendars and everything and the banner and everything be ready. So by next week I may set a chicken there. Show kwagia. They can see when Kwanangane update you one after the other. And my update in the madam but then one on under construction, but now on into completion. Once they finish the painting, I will snap it and show you again. Then here to the Basaro Kite. Guinea Wokite. Don't allow anybody to push you or coerce you into something that you might not have the happy ending. The complete Okite, the real Okite. All the real Okite ka a na-akpọ ọgwụ agwọrọ maka ego, ọgwụ agwọrọ agwọ. Ịghọtara ya? Ya ka eji akpọ ya ọgwụ ego. Complete Okite nwere some parts si na ahụ mmadụ ga-aba n'ime ya. Some can put placenta and rest of them match was a power siafa. You got there? Complete Okite. Amana Maria, I don't know. You know why? If one day Obono of Natira can a wogu Sirike, EJB either for investor, only for one thing or the other, only for that hard channel. You got there? All the implication. Because you can't eat your cake and have it. Ihe mmadụ ji atụrụ mmadụ ka eji atụrụ ya, or the life ị chọrọ ibi. Mano, and the real Okite ga cost gị over ₦1 million. The real Okite, if somebody not into it chọrọ ịgwa nke bụ eziokwu. Mana o nwere ike mmadụ anadụ obere ego 300, 400 so na na-emere Okite, nwanne ọ bụrụ Okite ka ọ na-emere. And that na ọ na-emere gị nwere ike enwere ezigbo ihe merie Okite dị na ya port. Nwere ike ọ bụrụ ahịa and so minor things ka o tinyere n'ime ya bụ na ọ bụrụ ọgwụ agwụsiri ike, and enwere every possibility na o nwere ike mee alụ n'ọlụ ma ọ bụ n'ọlụgide ọkwụsị ịdago maka na ọ bụrụ Okite ka o mere. So mana ihe m na-achịkọwara ugwu na Okite oke ọgwụ na-ebu ebu. Agwa mbụ ụfọdụ ọgwụ a nwere ike asị na ya dị enye nkịta ihe ndị a ga-agwa gị agwa na-aga na-enye nkịta, na-aga na-enye ọbagwụ, na-aga na-enye ya ezi, ma ọ na-aga na-enye ụmụ funny things. Ịghọtara ya? Mana n'uto n'ọgwụ agwụrụ wee were afa gị particular wee gwọọ ya. Therefore, o nwere mgbe ọ ga-elu o jiri aka o buruo o jidezi aka kpaba nri and ọ ga-step on toes. O nwere nsọ. Ụfọdụ ndị dibịa ya agwọ ụdị ọgwụ dị etu a nwere ike ma ọ bụ ndị na-agwọ ọgwụ dị ọgwụ dị etu a ma ọ bụ onye dibịa gwọrọ ya ma ọ bụ onye agwọrọ agwọrọ. O nwere nsọ. O nwere ike idina nwunye mmadụ, o nwere ike ịkpọrọ nwunye mmadụ, o nwere ike ime ọtọnọbụda maka na ihe agwọrọ ụwa ọgwụ ka agwọrọ, ọ bụrụ nsọ ọdịnala. Yes. Mana gosi gị na ihe awa ọgwụ agwọrọ maka ego, ọ ga na-eri ụfọdụ funny animals. Ọ bụrụ ihe niile ka mma akọwalụ gị, mana akọwagoro gị atụrụ ọmara atụrụ ofeke ofe isi n'ọhịa. Mụnwa wee Eze-Ana Ugochi tubelu, echiri m ọzọ Eze-Ana Saile. I always say the truth. And amụtara m nwa, amụtara m ụmụ. Achọrọ m ịdị ogologo ndụ bụrụ okenye my clan. That is my vision. Ka m bụ the oldest man in my village.
ka m wee change some certain things mụnwa feel no ọ dụrụ mma na mmegide. I cannot change it now even as an ọzọ until I'm bold the elders. Ịma nọ nkwuchi okwu n'obodo kwucha tie me ofu Eze-Ana onye ọbụla sị na ihe ahụ kwuru abụrụ etu o siri eme ihe okotara were isi eburu. Reason m ji wee chọọ ka m bụrụ the oldest man na my village bụ ihe m kwuru years back. One, na m kwuru na omenala Igbo na ọ bụ ihe alụ iri nwaanyị ebe nwaanyị na ụmụ ya ebe ọ bụrụ na nwaanyị bịara ije eri wee mụta ụmụ nwaanyị mana ọ mụtara nwoke, o nwere ike ọ bụrụ na ya na di ya gbagidoro mbọ wee bido plọt na Ọnịcha maọbụ n'Enugu maọbụ na Lagos, onwe ka nwaanyị a ka di ya si wee nwụnahụ ya, ụmụnne di ya abịazie nye nwaanyị ọsọ na ọ mụtara nwoke. O nwere ike ụmụ ya ndị nwaanyị ọbụna ha anụsigo di mana onwero nke kụtara ihe ọ na-eme na be di. O nwere ike ọbụna di ha ejiri ego ha na-ata afụfụ mana ama ekwe ka ha jee rie uru plọtụ nna ha nwere ọntụsị na nne ha mụtara nwoke, ọ bụrụzie ọnkụl ya abịara uru. Asị m na ọ jọrọ njọ na mbụrụ okenye na na oraifite kwuasịa m ya kwucha ya tie m ofu Eze-Ana na onye ọbụla kwuru na chụbụ ya. Ịghọtara ya? N'ihe m kwuru bụ na ọ bụrụ na nwoke na nwunye ya ebiri ọfụma, maka na nwaanyị ya na di ya na-ebi ọfụma, di ya na-aga n'iru wee lụta ụlọ nwee properties, nwaanyị ahụ na-abak dị spiritually na-ekpekwado di ya ekpere. Ụmụ ya kwu ndị nwaanyị ahụ mụtara si agụkwụ ọfọ ka ihe ọma na-emere dadi ha agụgodozie ọfọ a nnafa lụta ụlọ nwee properties maka na nwaanyị amụtara nwoke. Iche na nwaanyị amụtara nwoke na be di ya na obi dị ya mma, mana ihe bụ ya ọ mụta asọ nwaanyị mmụọ ọsọ ụmụ nwaanyị maka na di ya nwụọ na gị ọnkụl ịbịaje nye nwaanyị ọsọ ma ọ bụghị ofe aligeshọn nwaanyị anaba ka i wee kpakọrọ property. Nsi no, na Chukwu okike na ndị enu na ndị ana nụrụ olu m bụrụ okenye na ihe m ekwu bụ as long as na nwoke a mụtara ụmụ nwee nwaanyị ya na ebi abịa ọfụma, nwoke a nwụọ, nobody should tamper any of their properties. Let the man's wife and her children, also have got female children, let them all enjoy the man's properties. Only Oriebe, an uncle, can enter only when the woman, as the wife of the deceased, the man, Patajabego, Anorozindo. Ụmụ ya ndị nụrụ di ebe ọzọ, ụmụ ya ndị ọzọ anụsigo di, and some of them nwere ike ha nụtara di akasiri ike ha na-ata ahụfụ na be di ha, mana dị ụtọ na ha abụ nwa nwaanyị deny ha access to their father's property because of a wicked uncle. As in no, they have the right to come from their various husband homes, ma ha nụrụ di ma ha nụrụ di does not matter, bịa na enjoy their father properties. And onye Oriebe and uncle can come in when the legitimate wife of the man is no more and there is no children again. Then an Oriebe or any relative can come in. That's why I want to live long. Therefore, mụ ama etinye aka n'ihe ọbụla bụ ihe ga-eme that cotton to short. Therefore, and as an Emile, I will always tell you the truth. Logic no logic na okite is none for me. And the choice be able to happen okite. Ako wachara me we kọwara na ihe bụ oke awele. Oke awele bụ good luck. Ịghọtara ya? Si na oke awele, onye chọrọ imeri oke awele can never jump processes. The type na-eme. Oke awele bụ ofu. Eziokwu na nwere ụfọdụ nwere ike ịbakasị ya afa dị iche iche in order maybe to create confusion or to get whatever that is their intention. Ịghọtara ya? Mana ihe na-emedewe bụ oke awele ma ọ kpọọ ya okuku agwụ awele. Ọ bụrụ na ị chọrọ ka ya kpọkọta ya ọnụ okuku kpọkọtachi gị ma agwụ gị ma ezumezu mmụọ agwụ ikwu nne agwụ ikwu nna ha niile
wee sị ha nọ ya n'ime okuku a ka ị ga-anọ wee na-achụrụ ha aja, nke pụtara na ị nwere ike igburu ha ofu ebulu gbaa ha orikọ, igburu ha ebulu ka ha kee. Ihe pụtara ihe eji wee gburu ha ebulu bụ ka ha na-eri ude ka gụnwa na-eri ude. Ihe egburu ha ọkụkọ maka na ọkụkọ dị too small compare na ọya ezumezu. Ịghọtara ọya ka o jide mmadụ igburu ihe nwere ụkwụ ịnọ. Ịghọtara ya? Mana before lụọ nke a, ọchị bụ ụzọ mmebe ụzọ make sure na irichiri ịnọ in good terms with ya chi. Ịghọtara ya? Then chukwa mmụọ niile gị na ha so. Ọ bụrụ na ngwurube nna gị egbu ngwuru ebe e megburu nwaanyị bịara ije di, that one must be appeased. Ọ bụrụ ebe e gburu ọchụ, a ga-akwụ aka ọchụ. Ọ bụrụ ebe e mere nke a ma ọ bụ ma ebe e mebiri ọfọ, a ga-emedochi ihe ndị a. Ọ bụrụ na o nwere mmụọ na-agbaghị ụgwọ, a ga-esetụrụ ya. Ọ bụrụ na o nwere mmụọ mmadụ ji achụ gị ọchụchụ, a ga-eme ihe kwesịrị ime ka ewepụ aka mmụọ ahụ. Ọ bụrụ na o nwere ọgwụ dị n'ụzọ ga-emebie ya. Mgbe e mebichara ihe niile dị n'ụzọ gị, mee align chidimmadị, wee kpọzie ezumezu mmụọ niile ndị a echukwagoro wee sị ha taa example na Ifeanyị Obi onye Obosi na ochukwachago ụnụ nye ụnụ oke ụnụ, nke niile ụnụ kwuru n'afa na onyechara ụnụ ya, ebe ọ bụ na o meghị ihe o kwesịrị ime, na taa n'ihu agwụ m niile wee kpọzie ha sị ya na taa na ụnụ ga-agọzizi ya. Kpọzie anjelu nke Chukwu ndị na-eweta ihe ọma n'ihu ha wee sị ha otu ịgba na ijele, sị ha ngwa bịanụ na ebe ọ bụ na Ifeanyị Obi onye ọba maọbụ onye Obosi na o mechaghị ihe niile dị n'ụzọ ya, jikọzie n'aka ka ụnụ gọzie ya, na taa na ọ na-agba ụnụ orikọ na ezumezu mmụọ niile sienu, nọ n'ime okuku a ka ọ ga na-achụrụ ụnụ aja, nọ na-eme install okuku agwa welie. Bido tata biko wetawarụ na ya ihe ọma, wetawarụ na ya ego, wetawarụ na ya favor, nwoke fụwa ya n'anya, nwaanyị fụwa ya n'anya. Emechaa achụọrọ ha aja, gbuoro ha ebulu. Ịghọtara ya? Ihe ị ga-emezi bụ ịnọ ihe ọma mere gị, ịbịakwa kenee ha, maka na ekene nwaanyị na-agwa akịdị ka adị agwọta ọzọ. O nwere ike onwe ihe ọma ị na-atụ anya wee yọghachi ya do tata na-enye ụlọ oke, nye ụlọ ihe ọ na-eri, nyekwana m ihe ọ na-eri. I wee yọọ ihe dị mkpa ha wee mere gị ya. Ihe ọbụla ị na-eme ego na-abịa, chidimma adịrị gị, igorokwa ebulu ya gboro ha. Ọ bụkwa na ị nọrọ nso dibịa na-alụrụ ọrụ, si ajekwa chụọrọ aja ebulu, chụọrọ ha aja ka ekene ha na chidimma dịkwarụ n'ihe dị etu a mere gị. Ịghọtara ya? Ọnya bụ ihe ị kwesịrị ime. Nke a bụrụ ọgwụ, nke a bụrụ ọgwụ ọ sara aka ka ị mere ụmụ mmụọ na-emere gị ihe, maka na onye kene sọni ekene ya. Mgbe onye bịa mere ha ihe ọma, nye ha nke ha na-eri, ha nwere nyekwa nke onye na-eri. Ọ bụrụ ọgwụ agwọrọ agwọ na-step on toes, mana onye na-agwọrọ ọgwụ achọrọ ịma gbasara ihe gbasara ya line with ya protocols, ọgwọrọ ọgwụ butere. Ọ bụrụgoro na ọgwụ ya esizi ndị ibiri ngwa ahịa akara aka ma ọ gbara edo ha ego ka i wee nweta ego, ọ gbasara ya ka abụ ọgwụ agwọrọ agwọ. Mana ọ bụrụ na mmadụ mere ugo ka wele ka abụ simpụ chukwa ndị niile gị na ha so, echukwaziezi ha ewesị ha ngwa biko ọ na-aka elu aka ọnụ ka agọzie onye dị etu a ga-agọzi onye anwa. Ịghọtara ya? All follow natural principle of laws in nature, because Bible says na givers never lack. Ị ga-abụ onye na-achụpụrụ ụmụ mmụọ aja, maka na ụmụ nnụnụ nke igwe maọbụ ọba enwere ndị ụmụnnụnụ nke igwe enwere ubi maọbụ ọba, mana Chukwu nke igwe na-azụ ha. In the course of that aja a na-achụ, aja a na-ekwu maka aja ọkụkọ agwa wele awa, anyị achụ aja, chụọ aja for ụmụ animals ga-eso eri, the elemental beings ga-eri. Humans will still eat na saraka, maka na achụcha aja nwa nke a ga-enye mmụọ enye mmụọ, nke a ga-enye the elemental beings ga-feast on will still be there. Then nke a ga-enyekwa mmadụ ka mmadụ rie si ya gọzi gazie. Ọ dị ịma na mistake ndị mmadụ na-eme aghọtara uru ịchụ aja balụ bụ na aja ị na-afọ a na-achụ ọ bụrụ sọ mmadụ na-eto Chineke.
akwụkwọ ndị ụka ọbịa kwụ na ihe niile Chineke kere na-etonye bụ Chineke, onye ike niile si n'aka ya abịa. Ịghọtara ya? So mgbe a na-eje achụ àjà, achụ ọnya bụ àjà, ụmụ animals ha enwere ubi ma ọ bụ ọba, mana Chukwu nke igwe si n'ihe mmadụ na-eme were na-azụ ha nri. Ka mmaatụ, ndị maara m mana nna like ịmaatụ mgbe ị jere chụọ àjà wee nye ụmụ animals, they will thank the Almighty, the creator of the whole universe. Mana ihe na-eme ndị mmadụ achọrọ nwere ike igwe onye ahụ ya gbaa afa tụọ ọrụ dị n'ụzọ ya maka ngọzi ọ ya achụ ya kama ọ chọọ shortcut simple means. Ka mma atụ gị were ihe ama atụ ihe shortcut bụ mgbe ị jụrụ n'ime akwụkwọ ya NEPA bill, ndị NEPA the task force kwesịrị ka ha mee keshọn na onye ọbụla na comply na ịkwụ ụgwọ ha, bịa inye ha bribe ka a ghara ịke ọtụ ọkụ gị, ahapụ gị for that time being. But that does not mean n'ịkwụ ọnụ ụgwọ iji keep on accumulating. But I can tell you na o nwere oge ọ ga-eru mara nga ya. Etu a ka ọ dị maka ndị na-achọ oke ite. Mgbe ị na-achọ oke ite, ihe ọ pụtara na ị na-achọ ka ị kọtụọ shortcut for the natural processes of reconciling and aligning with their entities of powers na ezumezu mmụọ niile gị na ha so na ndị na-agbaghị ụgwọ. Esi mba na ya akwụkwọ ụgwọ kama ka ije mee oke ite, superimpose a higher charm to suppress them. Is only one mgbe nta amagoro ngatụ n'ịdị ka onye jụrụ na ọya akwụ ụgwọ nepụ ya, mana ọ na-enye ndị bribe, ndị task force na-abịa ka a ghara ịke ọtụ ọkụ ya. Ịghọtara ya? So maka na nnụnụ si n'elu a na fenye n'elu ọkpụ ikume ebe ọ ka nọ ka ọ nọ. Onye lere nkịta goro enwe gara ihe ntukwu ka nọ bịa. Ịghọtara ya? So ihe nna achịkọwarago gbasara ịchụ àjà, imerụ ihe dị n'ụzọ gị chụọ àjà. Do you know the elemental beings in the water, the fishes and the rest of them or whatever ezumezu niile bi na mmiri na-akpata ife ha na-eri na mmiri? Ọkwa ịma na ha enwere ubi ma ọ bụ ọba? Ọkwa ịma na ọ bụ Chukwu okike si na ihe mmadụ na-eweta na mmiri wee na-azụ ha nri? Ọkwa ịma? Now ịmọrọzi na ihe niile ahụ ekere eke na-eto Chineke ka ekere ha, ọ na ịmarọ. Mana ihe o ji dị mmadụ ka asị n'ọsọ mmadụ na-eto Chineke maka na mmadụ nwere ọnụ. Ị bụrụ mmadụ, ị na-anụ ihe mmadụ ibe gị na-ekwu, i wee kwenye na mmadụ ibe gị na-eto Chukwu. Mana ọ bụrụ na ị nwere dị gift ịnụ ebe ụmụ anụmanụ na-akpa nkata maọbụ ihe ekere eke na-ewave hand of glory to the creator of the whole universe, ị ma ama na ha nwasokwu na-eto Chineke. Ghọtara ya? So mgbe example, mgbe enwere ike nwere ike ijelụnụ eje m na mmiri je chụọ àjà. Mgbe m je chụọ àjà anwa na m ji ewu, agwụka m ndị mmadụ ndị na-eje na mmiri ijezi na-egbu ya ọbara n'ime mmiri. Ilu ọ bụrụ na ewu ka iji wee je deep it inside water, o nwere ebe ị ga-enyeruo ya mmiri, agbaruo ya mmiri, ọ ma egwupụtawuzi. Mgbe ị hapụziri ya na mmiri anwa, ọ na-asọgụri, ọ na-amịgoro sọgụlin, ọ ma apụtawu. That is ihe nọ na mmiri ka ị chụọla àjà were ewu wee si lụọ ya. Definitely those living elements in the water mana ihe a bụ ihe àjà, and na o nwere okwu ikwubiri bụ ị na-emedozi ihe àjà anwa, ị na-enye ha ihe àjà anwa. Mgbe ha ga na-eri, ha ga na-asị biko ihe àjà a, ihe onye dị etu a mụnwa bụ Eze-Ana Ugochi tubere bịa chụ àjà na mmiri wee weta ihe oriri a ya gazie. Ọ ya batara eji ekwu okwu saraka. Mgbe ahụ ije gota sweet ma chingom ma ihe niile sie rice nye ụmụaka, ha dịcha na-enwe aṅụrị. Data obi aṅụrị ahụ ha ya na-asị ihe a ntị na-emere anyị saraka tata. Obi aṅụrị ahụ ha na-enwe bụ ihe dasaraka imere ji aga. Anyị metụzie nke anyị nwere ike bịazie n'ụlọ egbuo ebu, gbuo efi ma ọ gbuo wọta ebe ọ na-achọrọ igbu, bute mmanya, ndị mmadụ a na-eri, onye richa ọsị ya gazie. Echefukwana na mgbe ahụ ị na-egbu ya n'ụlọ anwa, ikwuchara okwu yọọ ihe iji maka ya wee na-egbu anụ a wee yọọ ha. Mgbe i kwubichara okwu anwa, esicha anya bụ nri n'ihu ebe ahụ ị na-anọ ebe nchụàjà. O nwere part of that anụ ahụ i gburu
ijekwa jee debesi ebe anwa, like the liver and the rest of them, ma ọ bụ obi anụ ahụ ije debe ebe anwa, emesịa call them lizard, birds and the rest of them, ants and everything. You still go there and feast. Mgbe ha na-enwe aṅụrị, ha ma nọ ihe dị chụ aja, ha na-asịkwa Olise bụrụ ụwa ya gazie. Ịghọtara ya? Then mgbe ha nwa na-esikwa ya gazie, ndị nọ n'elu ụwa a na-asịkwa ya gazie. Onye abụ na ọ gazigo. Ka nkọwara gị ihe mmadụ, ihe ekere eke can actually intercede for somebody. Let me use one allegorical story ekwu na akwụkwọ ndị ụka ọbịa. A gwara anyị na onwe ya na-akpọ Dorcas, ọgọ Peter. Ewee sị ya na Dorcas ya, mgbe Dorcas nwụrụ, Peter wee nụ na ọgụ ya nwụrụ wee bịa. Ndị mmadụ wee na-egosi onye a na-asị nekwa ihe dị etu a akwa Dorcas gotara ya, nekwa ihe dị etu a Dorcas merie, na mgbe dị etu ọ dị na Dorcas yerie nri, na mgbe dị etu a. People keep testimonies testifying ihe Dorcas mere. Ewee sị na Peter mere wee kwubi okwu Dorcas, because na umbilical cord have not been severed. Dorcas wee bilite n'ọnwụ. Ihe mmụta dị na ya bụ na aja niile ị chụrụ, ada achụ aja na-enweka mmemsi n'obi. Onye na-agbasapụ aka, especially na-achụ aja na-enye ndị ga-eme appreciate aja ị chụrụ. O nwere aja ị ga-achụ, ọ bụrụ aja naanị iyi, maka na aja achụrụ at the right channel. Mana etu a nnọkịta na-achụ aja, amago na achụ aja na ọsọ ndị enyi m na friends and well wishers bụ ndị ga-asị ka ha bịa soro m rie ṅụọ, soro kenekwa Chukwu okike na ndị a na-afụrụ anya. So aja niile m chụrụ ga-abịa na mmezu, maka na ọ n'ofu obi ndị niile kwenyere m ihe m kwenyere bụ ndị ga-agbakọbanụ wee sị ha dịchasị Eze-Ana, ihe ọnwụ na ịgọrọ n'ọfọ ya gazie. Ghọtara ya? So onye nwa the important of Ichuaja. Ichuaja dị very important. Ọ na-adị mwute na ụfọdụ ndị mmadụ na-eche na Ichuaja ma ọ bụ ọdịnala na ọgwụ ọgwụ ego. Ọ bụrụ eziokwu. Ichuaja ma ọ bụ ọdịnala abụrụ magic. Ichuaja ma ọ bụ ka ime ihe kwesịrị ime dịka ọdịnala does not mean that na ịchụ ha na-aja tata echi inwe ego, ma ọ bụ na dibịa rụrụ ọrụ taa, ma ọ bụ mmadụ ekwubiere okwu taa, tata igwebe ego, maybe ije ofu ebe fuo a heap of money. It doesn't work that way. Enwere processes. What actually happened is that ya dibịa onye ụkọ onye nchụaja chụrụ aja on your behalf ma appeal to entities of powers ndị na-agagharị na-eme mma n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ma appeal present ya case wee gwazie ha na ya na-achụ aja na-esoliciti maka nnwere onwe nke onye dị etu a. Example, ihe na-eme na n'ụlọ ikpe. What is happening in this gross material is actually what is happening in the spiritual. A na-ekpe ikpe. Enwere ike ọ bụrụ onye sentence go for life. Ya attorney, ya lawyer ga-abịazie kpee ikpe si no, my lord, na onye dị etu a deserve ka eme atampa justice with mercy, ka atọpịa na-agbụji ya, ka etie ya free because of one reason, 1, 2, 3, 4 reasons. That is ihe onye ụka na-emere gị. Ihe a bụ ihe onye nchụaja na-eme. Ịchụ aja, kwubie okwu, wee rịọ arịrịọ ka atampa mesi na ihe ọnọdụ mmụọ debere gị. Now, that ayịyọ ahụ ọ na-ayọ ga-follow so many processes. And how long ụmụ ndị ga-arụchala ọrụ mmụọ within days or even week. Enwe solution ihe egwu ọma ebido gụba. When ndị ga-emecha nke ha on days or even 2 weeks. When ndị ga-aha nọ 3 weeks. When ndị ga-ngwa gị na 1 month, depending na not ebe niile alignment a ga-eme, ebe a ga-emegasị alignment na mmụọ dịgasị involve, a ga-eje ma peace. Ịghọtara ya? Ọ ihe ndị a ka ị kwesịrị ịma.
emesizi etu a chidimgba wee dị, mana echefukwara ịda aga ọfọ na-ekwubi okwu. Ekwubie m okwu n'isi ndị niile na-ege meseji a. O nwere ndị meseji a dara ụbọchị taa. O nwere mmadụ one ma one ndị a ga-agọzi asị m nye meseji a. Ọ bụrụ na ị nọ ebe ọ bụla ị nọ, ihe ọma dị agara gị, jee weta ofu uriem. Ọ bụrụ ihe nwetawa uriem Igbo, fine. Ọ bụrụ na ime nwetawa, ọ bụrụ nke Agrik ka ị nwetara, mana ọ uriem ka dị ndụ, iweta ya, imeghetụ ya ọnụ, ikwubi okwu sị na ị na-ayọ chi gị na ndị ezumezu na mmụọ niile so gị, ha biko ha ekwezina ka ị na-akụ ọta, ha meghere gị ụzọ ka ihe ọma mebe na ndụ gị. N'ihe ọma mebe na ndụ gị, ịmara ihe ọma na ị ga-abịa mee ọrụ dị n'ụzọ gị. Ikwucha ya, ihe agbaghetụ ya ọnụ, kwuwe na-ekwuta ya closer to your mouth. Ikwucha ya, iwee kwuo na uriem a maka uriem a na-akụ na ọ ga na-akụpụrụ gị ihe ọjọọ na-akụbatara gị ihe ọma. Imechaa, iwere uriem a jụchaa ahụ gị, jụchaa ahụ gị etu esi eji ajụcha ose ọjị. Echacha, iwere uriem a fee ya n'isi gị 4 times. Ifecha ya n'isi 4 times, jee chụọ ebe ụzọ gbalụ 4 maọbụ 3, ịhapịa. Enwere mmadụ 8 ga-enye testimony because of ihe a ozi a dara. And onwere okwu ọbụla bụ okwu Chukwu dara na enwero ndị eji maka ya wee daa. Mana ọ bụrụ na ị nọ, weda ma ị nọ mba ofesi, n'ịnọ ebe ọbụla, ọ bụrụ na ị nwere ike inweta uriem, were ego chọọ ego. Ọ bụrụ na Nigeria, chọọ ihe dịka ebe any money at all, bido from 20 naira. Ego ya egotawu biskit, at least ego ya egotawu biskit 1 note ka ọ ga-abụ. Ọ bụrụ na mba ndị ọzọ, chọọ ego ya egotawu biskit ma ọ ego ya egotawu obere bread. Iwere ego a, jide ego a n'aka n'ọnụ wee kwubi okwu. N'iji ego akwụ ụgwọ niile, ụgwọ ọbụla iji, mana mmadụ mana mmụọ. Ikwucha ya, iwere ego apịacha ahụ gị, were fee n'isi 4 times. Ikwucha ya, chee ebe ụzọ gbara 3 maọbụ 4, tọwa ego anwa. Ekwubie m okwu n'isi ndị niile na-anụ olu m n'ụtụtụ a, n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Asị, let there be cause break, let there be open door, let there be upliftment n'isi niile ndị enyi m niile na isi ndị niile na-anụ olu a. Ekwubie m okwu dịka onye nchụaja n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ndị anjelu nke Chukwu ndị na-agagharị na-eme mma, ụnụ gọzie ndị mmadụ ndị niile ga-anabata ozi a kwuru n'ụbọchị taa n'ezi obi ha niile, wee tinye ya n'ọrụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ka ebumnobi ha bịa na mmezu, bido taa wee luo next 9 days. Let there be testimonies in their life n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ya gazie n'ọfọ.